Places like markets and bus stands are named because of events, activities, or even happenings in such environments. That is why there are places like Aroma Junction, Ezieleas, now known as Ezi Okpaleke, Nkwenugwu bus stand, Ezi Icheke, Ezi Iwuli, Ezi Nwanyocha, Regina Shelley Junction, and many others. But have you ever asked why a particular bus stand is called Anya ijiji? Don't worry, Insider News is here with information on the reason why it is called Anya ijiji. Anya ijiji is located at Nise in Oka South Council area, after Ngenoka bus stop along Amobia Nise Agulu Road, where Nise community has a boundary with the ancient Nri Kingdom. History has it that very good quality of palm wine from the raffia tree were sold at the place very early in the morning before the day breaks. Igwe Romanus Ilo is the traditional ruler of Nise. Igwe, please tell us what brought about the name Anya ijiji, which the area is known for. Ebe ejiji kọrọ obodo n'ibie. And ebe ahụ ejiji kọrọ obodo n'ibie, o nwere ihe eji mara ebe ahụ mgbe gboo. Ebe ahụ ka a na-ere mmanya ngwọ. Mana mgbe eji eri ewu n'ụzọ ụtụtụ ịnara adịbeghị anya ahụ gwara ejiji mana abịa gbasapụ ewee na-akpụ ya anya ahụ ijiji. Nya ihe eji welite ọkpa n'ụzọ ụtụtụ ọ bụrụ anyị nọrụbeghị wee wuo bụ aka ije ejine na mmanya adazi elechegbu ọ ka eji akpụ anya ahụ ijiji. Ife dị iche o ji agba ọsịsọ nke bụ mmanya a na-ele na ya nara atụnye mmiri n'ihi na ara atụnye mmiri ya nwa abịazi ọ na-ama papa na ịdọrọ ya anyị ijiji azọ ebe niile bikọs na ọdụ ọkpụrụ na ana mmanya tụpọrọ mmiri ya abịa n'ụzọ ụtọ nwere echiche mgbe ijiji adịghị mụghe anya abịa gbasapụ. Ndị na-egi ya ọsọ ndị n'ise a na-ego obodo dị iche iche ma agọrọ ma n'ibo ma mba ukwu ma nri na agụkwu Enugwu ndị ọbụla onye ọbụla chọrọ n'ivu n'obodo dị iche iche chọrọ mmịa mgbọ ọdịnala mgbọ atụghịra mmiri na-ewelite ọkpa. Ọ dịzikwa kịta? Ọ dịnụ. So anyị jee ebe ahụ echi ihe dịka ebe 5 anyị ga-afịa ụlọ akwụ mmanya mana kịta na mgbe na anaghị etezi ma mgbe onye ji pakpụrụ foto akwụ ndị gburu ọnụ mana ịmegwara abịa mgbọ a na-azụ ya n'ụtụtụ. An indigene of Nri, who also spoke to Insider News, however, said that the situation has changed these days. So, ebuputere ngwa ebe a, ị na-abịazi ebe 5:36, onwezi onye ya afụ ebe a, ngwa nwa agwụkwọ bi ebe a ebe 5:36, onwezi onye ya afụ abịazi ebe anya afọ ijiji na onwere onye a na-afụ. Tere aka ebe a niile all development wetara ibe niile anyị bụ ebe a niile nsusu ebe a aka nni aka ekpe ngwọ jurie. So onye ọbụla na-ete ngwọ in fact onye na-ete ngwọ anaghị alara ụla maka gịnị ote nke ụzọ nke chi ogwugwo onwe nke ọ ya ete n'ime aṅasị o wee bịa tee nke chi ogwugwo o jezu ike wee buru ya pụtaba abịa maka ibe nya na ngwọ yiri nne. Other residents of the area, like the traditional ruler, consented that the situation is still the same. The reason eji akpa ya afọ ijiji bụ olden days ndị na-ete ngwọ ya bụ obere ụlọ ahụ na-afụ. Olden days 4 o'clock eresigo ngwọ ewezie ijiji ga-ebe na ngwọ ahụ ha na. Olden days before 4 eresigo ngwọ niile a ga-eteta n'obodo a ma ndị bụ ebu bịa eresigo ngwọ niile a na-ele n'obodo nya ka eji akpị ya anya afọ ijiji. Ebe 6 chi ga-efobe onwezi ihe dị ka nkwụ ma ọ bụ anything. So ijiji ya ma mfụnụ nkwụ ka ọ sị ka ya bere ọ ya ka eji akpị ya anya afọ ijiji. Ezigbo mmanya ọ bụrụ na ọ bụrụ ezigbo mmanya ọ ga-adịdidenu tuefu nke efi a na-achọ ịkụ mana ọ dị ụtọ na ezigbo mmanya etere ọfụma dị ochim ihe arụrụ tere ka o ya ejibu before 4 ahụ egosigo ya ndị si ebe dị iche iche na-abịa before 4 nọdị kafa wee gota nwa oye. Whatever be the case, there is a saying that if salt loses its taste, then it has no worth. People of the area should endeavor
not to allow such uniqueness to be swept under the carpet. Maka na ndị Igbo sị njirimara ndị dịrị ndị.